Ọkọdị. Na-ekwukwa okwu. Ụmụazị Igbo be anyị gbakwara ụgbọ ihe. Ụmụazị Igbo be anyị gbakwara ụgbọ ihe. Ibe anyị na-ekwu okwu ya bụrụ ụmụazị Igbo be anyị na-agbazi Igbo yi. Nke tonite ọchọbọ fonu wee mebe ya uwe. Ibe anyị na-ekwu okwu ya ka unu marụ na bọyị dị mma. Nwata tote na je bụ abụọyị ka ọ nataba. Maka na onye fe eze ruo ya. Nke onye ji ego onye agọnị ya. Onye fe eze na eze ji eri ya. Ofu akarụta mmanụ na oji ezubere ọha ọnụ ma bụrụ eziokwu ụmụ Igbo be anyị. Ibe anyị na-ekwu okwu ya ka unu gbaba abọyị. Odogwu. Ndewo sir. Na-abịa n'ọfịs gị. Ndewo, daalụ sir. Enyimba ka a na-ekwu maka ya. Etu ndị Igbo si eme ife, etu fa si agba mbọ, fa si azụ afịa, ihe ndị ọzọ dịgasị iche iche fa na-eme. Tata ife anyị na-ajụ gị maka ya bụ a na-ekwu okwu akụlụọ ụlọ. A na-agwa ndị be anyị nọ na mba, ma ndị nọ ofesi, ma ndị nọ Lagos, ma ndị nọ Abuja ka fa n'ebe anya n'ala Igbo aka si na akụlụọ ụlọ kwụ ebe o si. Nke ahụ na-eme. Anyị wee fụ na ịnọ n'ime ife a na-eme maka ndị na-anata anata ka anyị malike na ife ndị na-emegasị iji wee nabata ndị a. Ị ga-ebudo ụzọ gwa anyị afa gị, gwa anyị onye Igbo na ife Igbo. Okay, afa m bụ Caleb Aloh. Ọmụnwa bụ MD and CEO of Homes Limited. Anyị nọ n'ime business Iran ịrụ ụlọ ma na idevelopụ estate. Anyị nwe ọfịs na Asaba ma nwekwuo na Abuja. Daalụ. Ka esi akwadobele ndị be anyị ndị Igbo anyị na-anata because na ife na-ewu na mbụ akụlụọ ụlọ. Onye ọbụla na-ebezi anya n'ala Igbo. Dịka ọ dị kịta a na-akwatusigasị ife ndị mmadụ n'obodo dị iche iche ma Abuja ma Lagos na-emezi ndị be anyị anyafa na-agbadata n'ala Igbo. Kedu ihe ndị na-emekarị iji wee fụ na dịka ndị be anyị na-agbadata na ha ma enwe nsogbu inweta ma enweta ụlọ na ihe ndị ọzọ ha chọgasịrị dịka o si gbatakwuru n'ihe gbasara real estate? Anyị nwee ọtụtụ ihe anyị na-emegasị na kọmpani anyị. So that na ya bụ ma ndị nọ ofesi, ndị nọ mpaghara na dị iche n'iche na ya bịa n'obodo abụọ Asaba bịa gbara ana ma rụọ ụlọ ma mekwa investment. First of all, anyị nwa bụ company, anyị nwe our responsibility ịbụ na anyị chọpụta ezigbo ana ebe ọ ya bụ na ịnọdụ that place onwe onye ga-enye gị nsogbu, gọọmenti amanye gị nsogbu, ndị youth, ndị area boys, ndị ọmụ niile onwe onye ga-enye gị nsogbu. And nke ka nke bụ na anyị before anyị erebega ana anyị na-eme investigation wee chọpụta ruo n'isi maka na business bụ business anyị ma ndị mmadụ makwu enye ama. So ihe ndị a ka anyị na-emegasị to make sure na akụrụ na ịbịa ịgba ana n'obodo a, ịgba ana from us, anyị ga-eme sure na gị n'ihe nweta location gị ma nyelukwe gị aka onwe n'iti na ịchọ ịlụ, anyị ga-agwa gị onihe selo the ten ma dukwe gị because na ya ma na obodo a a lot of people na-abata n'obodo a bụ ndị ọbịa, ha amaghị aka nri, ha amaghị aka ekpe, na anyị nwa anọgokwu na ya bụ business for a long time. So ihe anyị na make sure that na onye ọbụla abata zụọ ana n'aka anyị, first of all na gị digodo genuine, not just genuine, government amanwe interest na gị echi. Anyị ga-aga dịkwa gị ịrụọ ihe ndị gọọmenti gwa gị ịrụọ because ụmụ ihe ndị a na-ada akọsụ si ọ na-abụ na ịrụcha tata after 5 years or after 10 years gọọmenti abịa demolish bịa because n'ifuru the town planning rule wee rụọ ihe na-alụ. Ịghọtago? Ndewo sir. Daalụ hinne Odogwu ka ịbụ. Ihe ọzọ m na-achọ ịjụ gị bụ ị na-anụ maka ịgba bọyị, ịgba odibo? Yes. Na ahịa n'ihe a ọrụ ụnụ a
mo ihe unne alụ ele mo ilani ana boy ne ma boy we video ya gbamboy mana ịma na boy iche n'iche oyibo abịago and ihe anyị nọ kịta bụ jet age ọ na-abụ na ịchọgodo ịgba boy na iwu ejiro na ị abịa na-esogharị m oge ọbụla wee gbaa boy ịghọtago before m bido this business a ọ ihe dị m n'obi oge m na-eto ịghọtago so before m too lute the age a m nọ na before m bido the business abịa m mee a lot of research mesikwa a lot of research mgbe I meet some people ndị ọbụla ha nọgo there before me esi m ebe a gaa Port Harcourt je meet somebody self abụọ na-agba mmakpụ ya na ọbọị ọtago na nsekọwala gị ọbọị gba abọị mana ọnya nwa at least bụ onye zi m ụzọ na ọ na-aka esi eme ya ọ na-aka esi eme de nwa mbịakwuo ịma na aga m school so onye ga school na onye agara school abroad the same thing efugi abịakwu na attend some seminars and conference na obodo dị iche n'iche ka m nwee ike understand the business more because na business real estate abụrụ just ịzụ a na ara o nwere lot of things ihe dị mkpa ihe differentiate gị from ndị village na-ere ana na nke nwa bụ ndị company so ihe ndị a ihe ga-satisfy m na onye a na ọma ihe ọ na-eme azụ ọjị bụ na icheke na portfolio anyị na anyị nwere more than 2,000 people zụga ana n'ụlọ through us since anyị ji bido business a because na anyị ma ihe anyị na-eme afọ m niile na-asụ Igbo afụkwa m foto nwa gị nwaanyị na mama ya nwa gị nwaanyị nwere ike ịsụ Igbo etu isi asụ Igbo ịma na nwa m nwaanyị amasị Igbo but as nna I try my best ikuzie ọ na-asa asụ Igbo ịmagwa na mma ya abụ onye Igbo efugi and ịma na ụmụaka na their mother's tongue ka a na-ebi ịsụ asụ before asụ bụ father's tongue so mana nna try my best even though na ọ masụ at least ọ na-anụ obere ọtago mana a na-ekwu na ndị UNESCO mesịrị nchọpụta wee fụ na in the next 50 years na ahụ 50 na-abịa abịa na Igbo nwere ike amana afụzụ ya na-asụ Igbo maka ọgba ya na nkịta na-asụ Igbo pụọ ụmụaka na-esote anyị nke na-agwọ ha sị mana ọmasị anyị Igbo nwere nke na-anụ Igbo ihe nke ndụmọdụ ị na-alụ ka ndị nne na nna na-eme ịnafe okwu mother tongue a bụ na ụmụ nwanyị ga-eme ka ụmụaka na-amụta asụsụ anafa ke ndụmọdụ na-enye ndị nne na ndị nna ka e wee nwee ike sustain Igbo language. Ndụmọdụ m na-enye bụ my own opinion but the truth is eziokwu dị n'okwu a bụ na ịma this intermarriage something onya bụ the root cause of it ịghọta ihe na-ekwu for instance na mụ abụ m onye Igbo na nga n'onye abụrụ onye Igbo nwa m isi Igbo amadụ nwa izi ịghọtago iwe ọcha na since morning ka m pụ na yard erube m ụlọ ka anyị kwuo na my daughter ga school all my wife ga-eje pick ya na school ya na mme ya nọ and ịmaga ụmụ nwaanyị most of them oyibo ka ha na-ada azụ so one of the ways ime this thing bụ onye Igbo ịnụ onye Igbo mana ka ihe na-agwa ndị tụgofu no mother tongue anụ onye nwa bụ onye ọ dịrị maka na ịda anụ ya ke ndụmọdụ ị na-ada ụmụ nwaanyị maka na ụfọdụ na-asị ụfọdụ ụmụ nwaanyị njikọrọ ajụjụ fasị na ịkụzibela ụmụaka asụsụ nnefa ma nnafa ma vernacular ma Igbo language as the case is now na ha ama enwezi ike sụ oyibo asị ịma na family m onye ọbụla my daughter mara asụ Igbo because na ọ mụtara ya from mmea now na school ha my daughter ka dị under 5 years anyị enroll here for Igbo class because na anyị chọ ka ọ mụta ọ na-asa asụ Igbo anyị achọ ka ufuo n'ọlụ oyibo ịghọtago so
onwe ihe ga-eme onye mma na-asụ 5 language ọ na-anọ na asụ 3 language ịghọtago so ịsụ Igbo ama mme m ka m hapụ ịsụ oyibo ome m hapụ ịsụ another language so ihe na-encourage family bụ ọ bụ na onye chọ ka ụmụ ya na-asụ Igbo ọfụma ha enroll the children na Igbo classes ọ bụgodo 1 hour in a day anyị eji amụta elementary Igbo and onye mụta elementary ma fụfụ catch up other ones ịghọtago ndị ụsa ihe ọzọ na-achọ ịjụ gị bụ ikwetara na ndị Igbo afụrụ ọfa n'anya ikwetara ya ajụjụ nke a bụ bias question but I will say ihe m na-ekwu bụ na personal something because my opinion is that eziokwu anyị afụchara onwe anyị n'anya ọ bụrụkwa na afụrụ onwe anyị n'anya bụ anyị afụchara onwe anyị n'anya ka ndị obodo ọzọ ịghọtago ihe mere nji chee otu a bụ onye ọbụla na-ada achọ nke ya okwu ego onye ọbụla chọ ka ọ bụ na ọnya nwa oke ka asị na ọnya nwa oke afọ asị na mmụọ ka ọ ya bụ efu gị okwu ego socha n'ihe butesi ụmụ ihe ndị a greed so na-ewepụ ego na a na-aba achụchakwa ego anọkọkwa Igbo na-amakọ onwefa ebe na-ewepụ ego na efu that na mbọ anyị na-agba na-abụ maka ego ihe bute gị n'ọfịs ya na-abụ na ndị kọmpanị gara ha anyị akwụ gị ụgwọ ihe me nji nọdụ ihe na-agba mbọ maka ego ka anyị nwee ike survive even though na anyị na-try kwa our best ka anyị create a positive impact na society ewepụ ego na ihe afụ na maybe tata na inwe ike ọbụna izu ụmụnna dị onwe ndị ọ bụ na ha nọgo ofesi for 10 years ha bịabe ụmụ ha etogo ụfọdụ ụmụ ha erichago 20 years 30 years ha bịabe Nigeria and onwe okwu ndị oyibo na-ada asị that na close proximity na breed love and ihe kọsụkwu ụmụ problem ndị a na-ada abụkwa this jet age ọ na-abụ na onye ọbụla dị used to phone mmadụ na mmadụ ama nọkọzi nwụọ mmanya ma rie nri echeta m oge anyị pempe anyị chi iri nri ọ na-ada abụ sọsa trim ka anyị ji eri nri erikọ to foster love to foster peace and harmony but izuze na onye ọbụla asị I want my space onye nke asị I want my space iwepụ ego wepụ maybe telephone ihe afụ na most importantly okwu ego iwepụ okwu ego na ihe afụ ya na so many people will be coming together na-emekọ ihe ọnụ onwezi ya na-asọ chọzi ka ọ bụ nọọsụ nsọ ya wa nke m ịghọtago ndị ụsa and finally ndị Igbo ọtụtụ ndị Igbo ọ bụrụ sọ ndị Igbo isi ojii mana dịka anyị na-eme ihe a na ọnụ Igbo anyị ga-eji ndị Igbo wee na-ama atụ ọ na-abụ etu ibidogoro nnukwuta company world class enwere ike achọọ gị echi afọ ole mgbe kachara nka na na-eweta aka ebe 10 years ihe niile adịka osokwa gị na kedu ihe a ga-eme maka enwe mgbe oge anyị na-etolitegasị anyị na-anụ ekene dị Chukwu transport ajụjụ anyị jụrụ ịma na problem ndị nna nna anyị nwe dị successful in business bụ na ha enweghị ihe a na-akpọ structure iwu ọchịa ọ na-abịa my office na anọrọ m ya ewezụga n'ọmụ a ka ị chọọ ịfụ ihe emenwu your business ma nawakwa ịghọtago na structure ọ bụ na ha nwee ike create a structure ụzọ esi eme ihe ịghọtago structure na-abụ na ọ na company model na nwebata onye ọzọ onye ahụ abụrụ board member are you getting me? Not just able board member ọ ya adịkwu active na the business but ihe n'anya ihe afụ na most of ndị anyị kpọcha ha na ụmụ ha ka a na-etinye si na the business ọ dịrị ọba dị tinye ụmụ gị na business but most time ụmụazị anyị na-ada afụ fe nwere interest chacha na the business and onye ọbụla nwere interest na the business gbakọ ya aka onweghị any foundation onweghị any pedigree na the business ya anwụnarị ya n'aka ifu gị
onye nke ọjọọ bụ na ihe na yoga bido interview agwa gị na agacha m some conference na seminars ka m mụta a lot of things ọ bụ na ma marọ maka na ihe chọrọ ịghọtago ọ na-amụtasị all those things mbịazie na implement ya na business na obodo a na o nwere some offices ga-eje ọ bụ na MD anọrọ ya business amaga Abuja ka mụ nwa bezi nna anụ Abuja nweghị business ya na-aga ahịa 247 ọbịbịa nna abịa bụ maybe na onwe meeting or na onwe special thing nchọ eme onye nwa na-ebute m na Asaba efugie o wee bụ because of structure ọ na-adị things aga na ogbugodo echi na ma nọrọ ya business ya na-aga on because ha amago ihe kwesịrị ime at every point in time. So structure, how need to create structure? When you not talk about business, live where after him, or you create a structure. When you create your structure, you will struggle. You will go to successful. Imagine now, again be the business or someone they made the business. How they make you 1 million? Then I can tell you that I'm making more than 1 million now because they will take more hand and have created structure. Yes. Ndewo Well, the models in where they do by the whole general topics. Okay. Ndụmọdụ nwe ịgwa ndebe anyị bụ na ihe ọ bụla ị na-eme chetakwa ABC buni alawo ọkwa otu maka na onye nwe anyị bụ Jesu Kristi even oge ọ complete ọlịa niile n'elu ụwa ọ nachikwa ebe ọ si bịa so anything ị na-eme bụrụ n'obi na onwe ebe ga-adị ka ụnọ and ọ bụghị ọsụsọ ndị be anyị ka na-adụ ndụmọdụ because one of issue anyị na-adị ndị mmadụ na-adị enwegasị n'iweta akụ ruo n'ọbụ insecurity ọ bụ a very big problem. Ọ bụ na the environment are no enabling onye ọbụla ya na-agba ọsọ efugie so ndị gọọmenti nwekwa a lot to do to attract ndị be anyị ịnọta anyị ịma gwa m nọta na nnọta before m spend there 2 days ndị ntọla dị atọlọ m efugie ọ ndị na-agbagbu mmadụ abịa efugie meanwhile n'ebe m nọ udo dị n'ebe m si bata onwezi ihe ga-emezi m ịbata even though not my house until n'ihe a dị mma because na security abụghị my personal market with security or government with security efugie onye bụ ndụmọdụ nwee ndụ ndị be anyị bụ no matter ka ihe ọ bụla asị nnọọ dị whether security or no insecurity nọtanụ you might regret ịnọta onye ọ bụ ndụmọdụ nwe ndewosa okay dịka ọ na-anyị si ekwu okwu ịnọta anyị Asaba bụkwa n'ala Igbo Asaba dịzi aka ka ọ naghị ọ bụzi headquarter ana Igbo niile ọ bụ na ihe dị mma na-eme ndị Igbo na-akpọ Asaba New Bride ọ ya adịkwa mma ijikwuo this opportunity ọ bụgodu ofu mkpụrụ a na-aga ịgba n'obodo a na-akpọ Asaba na company anyị nwegasara na bido from 550,000 ihe nweta nwana n'obodo a ifuge ihe nwetakwu ebe ya alụnwụ nọ na for 7 million naira anyị nwekwu other sites ebe ihe nweta for 2.5 million nwokwu nke ihe nweta for 3.5 million naira so ọ ya dị mma icheki ya na list ndị a ịbịa nwee something n'obodo a and one the things kasị mma bụ na ịzụ ana through ndị company anyị na anaghị receive ịlagigodo nọrụ mahadum ịnọdụ ofesi ịnọdụ Zaria ebe ọ bụla ịnọ anything ịzụ through our company dị safe and secured ịghọtago ebe ndị adịgasị ebe ihe ndị adịgasị anyị nwee ebe anyị nwee ana na Atụma nwekwuo na Igbuzọ nwee na Ọgwashukwu nwee na Ubulokiti o nwere ndị na-afụgasị ha na-akpọ ma St. Kitts St. Kitts o nwere ka anyị na-akpọ St. Kitts estate dị n'Igbuzọ ịchọ inweta plot na that place price 1 plot bụ 3,500,000 ụgwọ nke a na-akpọ Campus View extension ebe a na bụ fully service estate a plot there bụ 2 million naira ịchọkwuo na Atụma anyị nwe na bido from 550,000 naira ịchọ na Ọgwashukwu anyị nwekwu nke a na-akpọ Campus View layout 2 nke a bụ layout ọ bụrụ service estate price nke a dị very very cheap
Alone there, or the directly behind the polytechnic. I need one plot there, 1 million naira. Downtown estate. Downtown, no, I'm getting the work. We are getting out of a plot na downtown, 550,000 naira. You want one plot there. I don't know hidden charges. You go when you got Kupana, Gossega, and we a robot the thing. Thank you. They was Update on the current development process over here in Insecurity Estate, located opposite the Admiralty University at Igboland. Currently behind me, you can also see the surveyors are on ground, are taking perimeter for the beacon implant, and that's what you see over here. The clearing over here is still going on, and you can see the tractor. You can see the estate is all cleared and our beacons are on ground to enable all our subscribers come in and take ownership of their plot. Remember that a plot of 464 square meter is still selling for 4.5 million naira. If you look behind me, you will see the Admiralty University over there directly opposite the estate. This is the time for you to rush in here and secure as many plots as you wish for yourself. This will make it an easy access for you to access your plot and also commence your dream development. When I mean your dream development, for those of you that want to fence, build, be rest assured that this is the right time for you to take that step. We're giving you all the initiative that you need. And currently we're also going to be taking you to see that the perimeter fencing are almost finishing. This estate has got notable landmarks such as the Chinese construction company is over here and it's owned by foreigners. We have the mobile base, we have the Admiralty University, we have the immigration center. Also, we have the new army barracks just beside the estate. Best time to buy land was yesterday. Another best time to buy land is today. Call the number you see on your screen and we can make you a landowner with ease. Hello smart investors, we are currently live at the Campus View Extension Estate for site update. We have two plot sizes, which is 350 square meter going for 3 million naira, 500 square meter going for 3.5 million naira. The good thing about this estate is that it's just directly behind the Delta State Polytechnic in Ogwashuku. The title of this estate is Registered Survey and Deed of Conveyance. When you purchase a plot from this estate, you will be given free documentation. And you know what it means to own a plot of land just behind one of government parastatals. We're going to be having amazing features here for your comfort. Over here, we're going to be having a water treatment plan that is to ensure you get clean water. Over here, we're going to have a police post for your maximum security. We're also going to be giving you shopping malls, plaza, where you can get your groceries, and also there's going to be a recreational center for your comfort as well, where you can go and chill, relax. And you know, this is just behind the school, so if you're getting a plot here, you can either buy for residential or commercial. When I mean commercial, you can build a hostel, you can build a mini lounge. Yes, this place is that ideal place for you to invest your money. So contact us today. Let's make your land ownership journey a reality. n'okwu anya ka ndị Havardis wee kwukwuo na ndị ịgbabọ ya dị mma ọkwa n'eziokwu. Ị na-anya mana ịnọzi mgbalụbọ ya ọma bụrụ eziokwu. Ị na-anya mana n'uhe eji gbalụbọ ya ọma bụrụ eziokwu. Ị na-anya mana capital yi gbalụbọ ya ọma bụrụ eziokwu. Mmanya mana ata ezo n'ugbo gbalụbọ ya ọma bụrụ eziokwu. Chupeti na gbalụbọ ya ọkwanụ nne ifunu na ịgbabọ ya dị mma ọkwa n'eziokwu. Ọ bụ na agbalụbọ ike gaghị eti wee kpata agwa ọkwa n'eziokwu. Ọkwa agụwe na Naịjirịa na-aja agụrụ Igbo ọkwa n'eziokwu. Ọkwa na mgbanwe na-ata ezo n'ugbo onye bụ na Naịjirịa ọkwa n'eziokwu. Biko ka anyị gbaba abọyị, ka anyị gbaba abọyị. Enwe
ụmụ ebe anyị biko oyiyo ka nna ya onye ọbụla ka anyị natakwa wee gbawa agbọghị ịmakwa na onye fe eze na-ezo ji eruriri ọkwa n'eziokwu kedu ibe mere eji wee kwuwe okwu nsịkwa na ọja dịchara unu nta na mma mana ndị ọga biko nwatakịrị gbalị gị gbọghị ka alụ ka ido oyi uno ka o welu nganga wee nataba maka na nwetachara ga abụbụ idu oyi ọkwa nata vileji wee kwụgharịba ọzọ gba ya n'izu oyi ọma bụrụ eziokwu ọnya bụ na enwere ndị oyi n'obodo ọgwanụ nna ndị iri ibe anyị ya emezi n'egwugwu gbanye amaka ụmụazị Igbo be anyị ka anyị gbawa agbọghị ndị ọga ka m na-agwa ọgwa na-eriri kelu ngwugwu juwe ma onye kere eriri ọma bụrụ eziokwu nwatakịrị tachalụ ga-abụfụ iduru ụlọ ọkwa n'eziokwu mana ọnya ji azọ ga echi a na-agwa mụ mgbọrọ na ụgwọ ma bụrụ eziokwu nwata rie awọ na ọja ajụ ụdọ sọtụtori ogu maka na ọkwa ọjụọ na ọkwa n'eziokwu ndị ọga biko nwata tachalụ ga-abụfụ gị setụrụkwa anya ọma n'eziokwu maka onwe okwere machi